ụlọ akwụkwọ nke gọọmenti nwe nakwa ụlọ akwụkwọ gọọmenti na mission nwe nke praịmarị nakwa sekọndịrị na Anambra steeti na ha nwe mmụbanye n'ihi na ụmụ akwụkwọ na-enubata maka ya bụ ịgụ akwụkwọ n'efu nke eguzobe site n'aka gọọmenti nọ tata nke gọvanọ Chukwuma Soludo nọ n'isi ya. Onye ọrụ anyị na-eweta maka mmụta bụ Queen Anambra gari n'ụlọ akwụkwọ dịgasị iche iche nwere na Anambra steeti ka a mara ka ya bụ ọnọdụ si wee dị. Ka anyị sonyere Queen Anambra ka o wetara anyị ozi a. Nta akụkọ ABS chọpụtara na kemgbe ebidoro amụma ịgụ akwụkwọ n'efu, ọnụọgụgụ ụmụ akwụkwọ nke praịmarị gbagotere n'ụdị pụrụ iche. Otu aka ahụ, ọnụọgụ ụmụ akwụkwọ na sekọndịrị gbagotekwara n'ụdị pụkwara iche ka na-agbagokwa. Achọpụtakwara na ọtụtụ ụmụaka na-ada aga akwụkwọ bidoziri gaba akwụkwọ, na ndị ọzọ na-agakwa akwụkwọ n'ụlọ akwụkwọ private bidokwara gawakwa akwụkwọ n'ụlọ akwụkwọ nke gọọmenti n'ihi atụmatụ ịgụ akwụkwọ n'efu ahụ nke gọọmenti Soludo. Mgbe ọ na-agwa ndị ABS okwu, onye isi Post Primary School Service Commission PPSSC Ọka bụ ọkammụta Nkechi Ikedugwu lụtụgasịrị aka ọnụọgụgụ ụmụ akwụkwọ bataranụ kemgbe ebidoro amụma ahụ n'Ọka na Ọnịcha zone, sikwa na ọ bụ otu ahụ ka o si wee dịkwa na mpaghara steeti a dị iche iche ma lukwa na ime obodo. Ọ kọwakwara na gọọmenti steeti a mara na ihe dị otu a ga-adị wee dị nkwadobe na-aga n'iru ịlụgasị ụlọ akwụkwọ ndị mebigasịrị emebi, wee na-agbakwa mbọ iwetakwu ndị nkụzi ka ha zuo oke n'ụlọ akwụkwọ ndị a dị iche iche. O wee gakwa n'iru na-agbakwa ndị nne na nna ume ka ha ghara ịda mba n'ịkpọta ụmụ ha ịgụ akwụkwọ na ụlọ akwụkwọ gọọmenti. Onye bụkwa onye isi Anambra State Universal Basic Education Board ASUBEB bụ Dọkịta Vera Nwadinobi gụnwakwara otu gọvanọ Soludo ji wee kwụkwa ụgwọ dị iche iche steeti a ji nke iji wee kwado amụma UBEC, mekwa ka ego pụta iji wee lụgasị ma dozichaa ụlọ akwụkwọ ndị mebigasịrị emebi, wee gaa n'iru wee kwuo na gọvanọ nwere mmasị pụrụ iche ịhụ na ebe a na-akụzi na ebe a na-amụ akwụkwọ wụpụrụ iche maka ụmụ akwụkwọ Anambra. Ọ gwakwara ndị nne na nna ka ha ghara ị na-atụ egwu maka otu ihe si aga n'ụlọ akwụkwọ gọọmenti, wee kwuo na ọ nwere otu eguzobere a na-akpọ Community Quality Assurance Supervisors na Monitoring Officers, ndị eguzobere ịhụ ị na-etinye anya n'ụlọ akwụkwọ dị iche iche hụ na ihe niile na-aga nke ọma. Wee sị na maka ndị otu a mere ndị nkụzi nọchọ n'ụlọ akwụkwọ malitere ịlụ ọrụ ha otu o si wee kwesị. Queen Anambra, akụkọ ụwa ABS.